If it were to be man, I would really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really pay. Happy Sunday to you. It is time to praise the Lord, though. And you never you have done it again. Mighty in battle, you have done it. O mekwala ya ọzọ ọwụ ha ji gbakọsha nye Chineke ekele n'ihi na ọwụ he o jeri. I will really pay. I say you with go. Ya woro debi asege with this ile. Oge rola ma nye Chineke ekele. Oga yezuru ya o mana nye ya nna m oga yezuru ya chacha nya loya. If it were to be man, I would surely pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really pay. Onye sudole, Oremma Igbondo meji mọnụ ende kajara kaja ọnwụnda Chineke okike abịa mana bụọla chi ebe ahụ nọ ekpele ekemega. Achim happy Sunday to all of you. Ebe na bawala na happy Sunday ụbọchị ụka ọma ọhụrụ. Ụbọchị ụka ọma obiọma. Simu wetego Ojile riri o Ina aṅụ mmanya Chineke without taking cover. To be man, I would really pay. That's the Almighty. You gave us joy, oh. Good health, oh. You gave us peace, oh. Chineke imela. Onye na-agele banye hụrụ ya. Amana m ọtụtụ n'ime nnụ ga na-echechi ake were pikin jikwa n'egwu chọọchị bido taa. O mepeela okpere ọkwa he mmeche. Ana mara chi oji awa every Sunday anyị ezukọ gada too Chineke magnify ya bulie aha ya elu nụrụkwanụ ihe Chineke ị nwere ịgwa anyị. Mana kemgbe echi bido okpere kemgbe echi resume church kemgbe echi fụọ lockdown from church enwe maga ahụmori n'ihi na ọ Sunday ruzie meji okpere n'ihi na David is glad when they say to me, let's go to the house of the Lord. Then the Bible na-ekwukwasie
And in the presence of the Lord, there is liberty, there is fullness of joy, there is healing, there is also anointing. So, machino, emi si nam church too much, came my match, as in the church, kwashie, so hemere meji mana ewela abu, oge abu na otuto na. Mana taa na ahụkwala m gị oge otuto na abụ. Ọ wụ oge anyị eji eto nda Chineke n'ihi na ọ wụ onye ha. N'ihi na anyị gụmacha ndụ o nyere anyị, agụme ego o nyere anyị, ọwụ udo o nyere anyị, ọwụ obiọma, ọwụ ụmụ dị mma o nyere anyị, ọwụ nwaanyị dị mma o nyere anyị, ọwụ ndị enyi ọma o nyere anyị, ọwụ nchekwa o nyere anyị, ọwụ ndụ o nyere anyị. Ịmara na ndị anya nwochikwu bido afọ chi Jenụwarị, ịmara na ọtụtụ n'ime nwu ndị na-anwụọna, mana anyị nọkwa ya ruokwa taa. Ụkwala nnọọ si erega ndụ ndị ahụ erega, ịga ya nzụtafu. Mana Chineke nyere anyị ndụ ndị ahụ. Ọwụshi nnọọ ewu anyị dị too righteous, ọwụkwanụ shọwụ nnọọ n'oke ezi omume anyị, mana ọkwa na ịhụnanya anyị o nwere ebe anyị nọ. Ọ ihe mekwana o ji emegala anyị ụmụ What the Lord has done for me, if it were to be man, I would really pay. Ya ọrụ mma na eziokwu ọ ga-anarịrị gị ego ịfụnụ gị kwụgide ya ụgwọ aha aji ọnụ gị adafụcha nga ịkwụga ụgwọ. Mana Chineke mere anyị ihe ndị niile n'efu, na anaghị anyị 5 naira, anaghị anyị fadin, ọ naghị anyị afọ, ọ naghị anyị peni, ọ naghị anyị kọbọ. Elekwanụ ihe ọ ga-efu anyị, elekwanụ ihe anyị ga-eme na nda Chineke maka ha ọma niile ndị o mere anyị. Ọwụ ito ya otuto, ọwụ ife ya ofufe, ọwụ ikele ya, n'ihi na eto dike na nke o mere ya eme ha ọzọ. Ekelekwana onye akịdị ya agwọta ọzọ. Most of the times Chineke mee na anyị elegbọọ ya anya feel oshi ọwụ right anyị, but ọwụ right anyị ya mekwado shi ọwụ right anyị asawa fada na but ọwụ mmadụ nye gị ihe gachikwana ya thank you, n'ihi na gị si ya thank you ya egochikwanụ chi imere appreciate ha ahụ ya onye kpọgbọkwanụ gị ọzọ. Mana most times anyị ji efel ikele Chineke na the little test ntakịrị o ji test ya anyị shi amarakwalakpa anyị ga-esi react. Ịhụnanya ọchọ onye kwesịrị ntụkwasị obi na ihe nta enye ya nke ukwu, ọ ga-ekwesịkwa ntụkwasị obi karịa. So most times Chineke nye anyị small thing na anyị ekele hụ ya emezi asị ife anya ọrịa ungrateful. Ọ mere m jishi anyị bịa wula ka anyị gbakọ aka kelekwala Chineke na enweghị ihe ọzọ ọwụ maka ndụ odomara anyị ruo taa, because many has gone. Ịghọtala? So ebe na bọọlụ ịnọ na welie olu kwa aka anyị kelee nda Chineke. I am walking in dominion. Ọ dị mma, omume anyị ri agba atọ, ọrịa ụzọ atọ. Kemgbe su praises oge anyị ga-eto Chineke. Ka abụọ wụkwanụ oge anyị ga-eme nkwa Chineke kwere anyị. Nkwa Chineke kwere anyị wụ promises of God o nyere anyị, ihe ndị ọ gwara anyị si ọ ga-eme na anyị. So enwekwa na nọmba anyị eji ewepụta from Bible portions anyị eji ewepụta, ọ dị from 1 to 30. So eru ebe ahụ ị ga-echuzu between number 1 to 30, any number sọrọ gị just with fall in the range of 1 to 30. Call ị chuzuru mee display ya na screen, gụọna gị ya ihe Chineke nna ị gwara gị. Then ọzọkwa wụ testimony, oge akụkọ otuto, n'ihi na enwere ihe Chineke si ya mee na gị ihe gị kọọ ya, nga ahụ ị na-akọ ya ndị ma he Chineke emee na mesoro gị kelee Chineke. So mesikwa n'ime ya tapụrụ from your own blessing. So a ga-enwekwa time for that. Ị gakwa eji kọfụ ala anyị ihe Chineke ime na gị, where you come and testify the goodness of the Lord in your life. So that time we'll throw the phone lines open. You can call in from my phone, you can call in on WhatsApp, you can call my line, I will pick it and we'll hear your testimony. So ọkpa oshari ka anyị kelee Chineke. God, you are wonderful. God, you are wonderful. I welcome all of you in the name of the Lord. You are blessed. You are blessed. You are blessed. All your troubles are in trouble as you praise the Lord.
It is wonderful. Max Weber. On your label, I wanna give you love. Higher, higher, higher. Higher, higher, higher. On your label, people. Lord, you are wonderful. Lord, you are wonderful. Ọrịmma etoola ahụ Chineke in their own way. Anyị gakwa etokwa Chineke na ụzọ ka anyị. We're gonna praise God in our own way. So ịbụna bụla na ị ga-ewefụta aka gị kpaa ya kụọ ya kụchiela ya hụ ike. Ịghọtala? Ọkpọ onye nwanyị anyị na-ekele gị, ọnụ m juru na-ekele, ebe i mere ndụ fọrọ m, ọnụ m juru, aka ji ụwa ana m ekele gị, ọnụ m juru na-ekele, ebe i mere ndụ fọrọ m, ọnụ m juru aka ji ụwa ana m ekele gị, onye na-eme mma, ebe i mere ndụ fọrọ m, ọnụ m juru Chike ndị Igbo anyị na-ekele gị, ọnụ m juru na-ekele, ebe i mere ndụ fọrọ m, ọnụ m juru, ịmanị ahụ mena bụ ndị na-ekele ya, ịmanị ahụ mena bụ ndị na-aja ya mma, ịmanị ahụ mena bụ ndị na-ekele ya, ịmanị ahụ mena bụ ndị na-aja ya mma, ịmara n'ọrụ ahụ ọlụla m, ndị na-ekele ya, ịmanị ahụ mena m, ndị na-aja ya mma, onye ọma, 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 Jehova bụ onye ọma, onye ọma, onye ọma mo Jehova bụ onye ọma, onye ọma, onye ọma, ọkpara Chineke bụ onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, Chineke bụ onye ọma, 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 Eze Jizọs onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, onye ọma, Eze Jizọs onye ọma, Jehova bụ onye ọma, onye ọma, onye ọma bụ Jehova bụ onye ọma, onye ọma, onye ọma bụ darling Jesus, darling Jesus, oh my darling Jesus, you're a wonderful man. I love you so much, darling Jesus. Oh my darling Jesus, you're a wonderful man. Darling Jesus, oh
my darling Jesus, you're a powerful man. I love you so much, darling Jesus. Oh, my darling Jesus, you're a wonderful man. Imani ahụ mena mo, mjinekele ya imani ahụ mena mo, mjinaja ya mma imanọlụ ahụ ọlụla mo, mjinekele ya imani ahụ mena mo, mjinaja ya mma. Anyị ga-egburu gị ikpere Chimo, anyị ga-akpọrọ gị isi n'ala tụọrọ gị mma mma. Aga m egburu gị ikpere Chimo, anyị ga-akpọrọ gị isi n'ala tụọrọ gị mma mma. Onye ọma, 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 eze Jizọs, onye ọma, eze Jizọs, onye ọma, eze Jizọs, onye ọma, onye ọma, onye ọma, eze Jizọs, ọwa eze Jizọs, onye ọma, eze Jizọs, onye ọma, onye ọma, onye ọma. Aka mara mma ka m ga-akụrụ Chineke m. Aka mara mma, aka mara mma ka m ga-akụrụ onye bi n'igwe. Aka mara mma, aka mara mma ka m ga-akụrụ Chineke m. Aka mara mma, aka mara mma ka m ga-akụrụ onye na-eme mma. Aka kụwara ya aka mara mma, aka kụwara ya aka mara mma o, kụmana ya aka mara mma o, kụmana ya aka mara mma, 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 aka mara mma. Egwu mara mma ka m ga-agbara Chineke m. Egwu mara mma, egwu mara mma ka m ga-etere onye na-eme mma. Egwu mara mma, egwu mara mma ka m ga-etere onye na-enye ndụ. Egwu gbawara egwu mara mma o, gbawara egwu mara mma o, ịgbawara egwu mara mma o, emewere gị ihe mara mma o, gbawara egwu mara mma o, gbawara egwu mara mma, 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 egwu mara mma. Ọkpa oshari, ya ewepụta obi gị too Chineke, you see, he will do extraordinary things in your life when you praise God. It pays to praise the Lord. Give me Psalm 86 verse 12. For I will praise you, O Lord my God, with all my heart, and I'll glorify your name forevermore. Aga m eto gị onye nwe m na chi m. Aga m eji obi m niile too gị. Aga m ebuli aha gị elu oge niile forevermore. Ga-abịakwa n'akwụkwọ abụọma Psalm 71 verse 14, abụọma isi nke 71 amaokwu nke 14. Ya sie ya rụ maka mụ mgbe ọwụla enwere m olileanya, aga m etokwa gị ọzọkwa na ọzọkwa. Aga m etokwa. But as for me, I will always have hope. I will praise you more and more. As for me, ya ọrụ maka m, aga m na-enwe olileanya. I will have hope and I will praise you more and more. Ọwụ akwụkwọ abụọma ahụ ikwuru, I will praise you more and more. Ọpara Chineke, onye abụọma na-adị mma o. Anya bịawo n'iru gị, nna nara anyị gọzie. Agịwa ọpara Chineke,
onye abụọ meja ụtọ anya bịawo n'iru gị nna nara anyị gọzie amen ọpara Chineke o onye abụọ meja ụtọ anya bịawo n'iru gị nna nara anyị gọzie agịwapara Chineke o onye abụọ meja ụtọ anya bịawo n'iru gị nna nara anyị gọzie Chineke nna nara ekele nara o nara ekele nara ekele onye kere ụwa nara ekele nara o nara ekele anyị o edemma n'ezie edemma n'ezie edemma ịdịrị obi m mma Chineke edemma edemma n'ezie edemma n'ezie edemma ịdịrị obi m onye na-eme mma edemma edemma n'ezie edemma n'ezie edemma ịdịrị obi m mma I will praise him, I will praise him, I will praise him forevermore. I will praise him, I will praise him, I will praise him forever. Brother, why not praise him? I will praise him, I will praise him, praise him forever. Brother, why not praise him? I will praise him, I will praise him, I will praise him forevermore. Oh, glory, glory, glory to the Father. Oh, glory, glory, glory to the Son. Oh, glory, glory, glory to the Holy Ghost. Hallelujah. Hosanna, Hosanna, Hosanna. Blessed be the name of the Lord. Hosanna, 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 blessed be the name of the Lord. Sing Hosanna, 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 blessed be the name of the Lord. Hosanna, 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 blessed be the name of the Lord. Take glory, Father, take glory, Son, take glory, Holy Ghost, now and forevermore. Take glory, Father, take glory, Son, take glory, Holy Ghost, now and forevermore. How excellent is your name, O Lord. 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 How excellent is your name. How wonderful is your name. How excellent is your name, O Lord. How excellent is your name. How excellent is your name. How excellent is your name, O Lord. Edema, Ezia, Edema, Ezia, Edema, Edirobi, Machineke, Edema, Edema, Ezia, Edema, Ezia, Edema, Edirobi, Machineke, Edema, Edema, Ezia, Edema, Ezia, Edema, Edirobi, Monyanema, Edema, Edema, Ezia, Edema, Ezia, Edema, Edirobi, Mama. I will enter his gates with thanksgiving in my heart. I will enter his courts with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice for he has made me glad. He has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice for he has made me glad. Omeo ya chimemeo ya. Iyenye madomu mechimemeo ya. Omeo ya chimemeo ya. Iyenye madomu mechimemeo ya. Omeo ya chimemeo ya. Iyenyere madomu mechimi, iyenyere madomu mechimi, mewo ya chime mewo ya.
ihe nyere mmadụ omume Chineke ya. Akanchawa, hey, akanchawa, hey, akanchawa, ya ka anyị ga-enwe, ya ka anyị ga-enwe, akanchawa, hey, akanchawa, hey, akanchawa, ya ka anyị ga-enwe, ya ka anyị ga-enwe, akanchawa, hey, akanchawa, hey, akanchawa, ya ka anyị ga-enwe, ya ka anyị ga-enwe, akanchawa, hey, akanchawa. Akanchawa, ya ka anyị ga-eme, ya ka anyị ga-enwe nụ, akanchawa, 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 ya ka anyị. Chineke nna nara ekele, nara nara ekele, nara ekele, onye kere ụwa nara ekele, nara nara ekele, nara ekele, onye kere na nara ekele, nara nara ekele, nara ekele anyị. Glory be to the Lord in the highest. Hallelujah. Your hands. Aka, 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 aka. Glory be to the Lord in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. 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 For his mercies, hallelujah. For his protection, hallelujah. Everybody shout hallelujah. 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 Prayer is the key. Prayer is the key. Prayer is the master key. Jesus started with prayer, continue with prayer. Prayer is the master key. Hallelujah. Prayer is the start, now finishing. Prayer is the key. Prayer is the master key. Jesus started with prayer and ended with prayer. Prayer is the master key. Hello, I gave my John. Ekwerewo aga m agbaba n'ime Jehova Jekọba. Papa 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 oh papa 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 papa. Wonderful man I know is Jesus. Wonderful man I know is Jesus. Wonderful man. Hey! Powerful man I know is Jesus. Powerful man I know is Jesus. Powerful man. Hey! Oh, wonderful man. Oh, wonderful man. Oh, wonderful man. Oh, wonderful. Oh, wonderful man. Oh, wonderful man. Oh, wonderful man. Oh, wonderful man. Hello, again, Mama John. Ekwerewo m aga m agbaba n'ime Jehova Jekọba. Ekwego omume emela ya ozi n'anya. Ihe Chineke megala anya o juru anyị anya o. Otimoku ya gbara bịa. Magbotimoku ya bịaza m o. Chimehihe chimanya su. Ihe na-ekwego otito o jee na ya. Agbawojuru m anya ihe na-ekwego omume ọ na-eme ya. Ọrụ ekweghị ọrụ ọrụ na ya. Agha na-ekwego ogbugbu Chineke gbuchara ya. Ihe na-ekwego omume o meela ya. Nwa na-ekwego ọmụmụ Chineke na-amụ ya.
ọ na-eme ka anyị na-akọrọ ụwa. And the Lord let us in our sides. Brother, come and see Jehovah. Sister, come and see Omega. Celebration time. Arịma ụmụnne m aha anyị nọzi ugboro aka akụkọ otuto. Let us proclaim and declare ihe niile Chineke mee na anyị kwufụtara ya gwa ụmụ ụwa ka m sokwa na anyị ṅụrịa ọṅụ ma hope okwanụ that their own will get to them. So enwe ihe ọbụla ịma na Chineke mee na gị enwe testimony you want to testify, akụkọ ọgbụgba ama, akụkọ otuto ọbụla ị chọrọ ịkọ, feel free to call it to the glory of the Lord. Ọkpa oshi arị enwere ike kpọọ m n'akara ekwentị ahụ ma ọkwanụ gaa kpọkwa m na WhatsApp. I will answer you. Ga-akọ akụkọ otu gị chọkwa gị edebata ya edebata. Ọkpa oshi arị ekublaka oge testimony and enwere ha anya egwu nkwachukwu kwere ahụ kwanụ God's promises, what God is saying. Nkwachukwu kwere gị, so from 1 to 30 anyone you choose, I will tell you what God is saying on your head. So feel free. If you don't have any testimony to share with us, no problem. You can choose from 1 to 30. Number 1 or number 2, number 3, anyone wants it within 1 and 30. I'll tell you what God is saying. You can write it in. If you have airtime, you can call me. If you don't have, you can still call me on WhatsApp. Any which way, if you want to type, you can still type it in. And let us glorify the Lord, because it is a good thing to give praise and thanks unto the Lord. So let us go. You can choose any number. You can share your testimony as well. You have done it again. Mighty Redeemer, you have done it again. Hey, you have done it again. Oh. If it were to be man, I would surely fail. Utewa abụrụ dibịa sị gị pụtịsie. Adị mma Maazị Imatesi Onyerike, Maazị Imatesi Onyerika m eshera m ịhọrọla akara nke 21. Akara nke 21 si n'akwụkwọ Pita nke mbụ isi nke 5 amaokwu nke 7. 1 Peter chapter 5 verse 7. Ebe ahụ Chineke na-agwa gị sị, casting all your care upon him, for he careth for you. Chineke si gị were nnọọ nleta onwe niile ị nwere, ihe niile gị were ya tụkwasị nnọọ na Chineke. Si Chineke hụrụ gị n'anya, Chineke nakwa na-eleta gị, so o kwela gị nkwa si gị ejekwala jeje ile anya ebe ọzọ, mana gị were ihe niile tụkwasị anya gị tụkwasị obi gị n'ebe Chineke ịnọ, n'ihi na ọ hụrụ gị n'anya, ọ gakwanụ na-eleta gị. Anyị shikpa Chineke shikwe gị nkwa si ahụ ga na-eleta gị, ka anyị jikwakpa na-agakwa n'ihu n'aha Jizọs onye nwe anyị. Amen. Ee, ọ bụ sharị nkwa Chukwu kwere gị ga-emezurịrị o. Chinemememe na ya ọzọ, uru n'elu Chinemememe na ya ọzọ. Azụọla nọ n'ahịa kpọrọ mmadụ si m weta ego. Cha naira ṅụ mmanya without taking kobo. To be man, I will surely pay. Oh yeah, good help you. You gave us peace.
I will surely pay. If it were to be man. Ya wụrụ mmanụ anyị ga-akwụrịrị ụgwọ ya, anyị ga-akwụcha ụgwọ ya, mana Chineke emeela anyị ihe niile ndị n'efu. Ọ ha anyị ji chi anyị bịa kelee ya. Anyị ogbulaka na oge akụkọ otuto enwe Chineke mere gị ga-akọwapụta ya site na ịhọrọ otu akara nga ahụ between 1 and 30. Ewerela akara nke 20, choose from 1 to 30, any number ị chọrọ, you choose and tell me, and I'll tell you what God is saying on your head. Okwu Chineke, nkwa Chineke ikwega gị, what God is saying. What testimony ị nwere, you can still put the call across, or you can still type it down, and I'll read it to the glory of the Lord. I will really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really. Mami Lara Fadele ọhụrụla akara nke 28 ya 28 ahụ sikwa n'akwụkwọ Luke amaokwu isi nke mbụ amaokwu nke 37, Luke chapter 1 verse 37. Ya na-agwa gị ịwụlara mgbe chi Fadele chi gị, for nothing will be impossible with God. Ha enweghị Chineke apụghị ime na gị. So ya oge relax ya, she enweghị Chineke na-apụghị ime. Ọ dịghị ihe ọ na-apụghị ime, Lara, ọ dịghị ihe ọ na-apụghị ime. Ọ dịghị ihe ọ na-apụghị ime. Ndale tụkwasị ya obi, chere oge Chineke, ọ dịghị ihe ọ na-apụghị ime. Tụkwasị ya obi, chere oge Chineke, ọ dịghị ihe ọ na-apụghị ime. For nothing will be impossible with God. Nga ahụ God na ya, ihe niile ga-arịla gị possible. Kwa Chineke chikwubie ya n'isi gị, anyị shie ya rịekwala gị ikpe ahụ. Nothing will be hard for you. No mountain will prove to be impossible before you. God has said it, and so shall it be. You are blessed. There we I am walking in dominion. Has given me the authority to box and to bless it, and they shall by no enemies of me. I am walking in dominion. I am walking in dominion, amen. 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 I am walking in dominion, walking in dominion. I am walking in dominion, amen. I am walking in dominion, walking in dominion. I am walking in dominion. I am walking in dominion, amen. Poverty has no right over you. Real Kinsele ọkawụkwa oge akụkọ otuto ka anyị nọ n'ime ya. Ọrịa mama Mr. Man isi nye gị akara nke 13 ya 13. You can also choose your own number. Type it in akara ọwụla ị nwere. Enwene number ị chọrọ choose, type it in. Mama Stella Man isi London isi nye gị number 13 ka anyị mara Chineke ị na-ekwu n'isi gị. Talking authority, I am walking in dominion. Walking in dominion, I am walking in dominion. Where you can Where you can
I am walking in dominion, amen. I am walking in dominion, amen. Hey! Omekamata na tọnụ merụla, orula, oge nke merụla. Na tọnụ merụla, oge nke merụla, mbuli elu merụla. Ahịmma akara nke 14 ya 13 o si n'akwụkwọ abụọ ma 103 site n'amaokwu nke 2 ruo n'amaokwu nke 4. Psalm 103 from verse 2 to 4. I say, bless the Lord, O my soul, and forget not all his benefits. He who forgives all your iniquities, he who heals all your diseases, he who redeems your life from the pit, who crowns you with steadfastness and steadfast love. Oshigi gị were mkpụrụ obi gị niile too Chineke n'ihi na enweghị ihe ọbụla ịchọgazi achọga. He forgives and forget not all his benefit. Gị echefukwala ihe niile Chineke nna ime na gị. For he forgives all your iniquities, for he heals all your diseases and redeems your life from the pit. O ji anapụta gị na ahụ ọjọọ ọbụla ebere abịa ime gị. Ya nakwa crown na-agba gị emeghe niile ime gị, ya na-emejila gị crown ya with steadfastness and steadfast love. So ọkpa Chineke ji ekwu ya chọọchị gị just to bless ya gị were mkpụrụ obi gị gị were mmụọ gị ihe niile bless the Lord, oh my soul. Ji ya ji bless ma Chineke iriela. Hey, hallelujah, amen. Eze kambu echere m echiche ọma, onye kambu na Chineke jiri aka ya bulie n'elu enumere ụwa ma ekele ụwa. Ihe na-agaziri m were were, enume ihe na-agaziri m sam sam. Onye m ọ naghị ajọ m njọ chacha, onye m ọ naghị ajọ m njọ chacha. Bọọlụ ịchọga ya enye gị, oji na-ajọla gị njọ chacha. Onye m ọ naghị ajọ m njọ chacha, onye m ọ naghị ajọ m njọ chacha. Onye m ọ naghị ajọ m njọ chacha. Eze ka m bụ n'ụwa, eze ka m bụ n'ụwa, eze ka m bụ n'ụwa. Lawrence Okechukwu Elme nwere ka ị chọrọ ịhọrọ. If there is any number you want to pick, you can go ahead and pick. Anyị anọghị Bible class. Anyị anọghị Bible class. We've come to praise God and also hear from the Lord and testify his goodness in our lives. What Allah? Arema Paul Williams isi onyem. I choose number 12 for Paul Williams nye ya akara nke 12 ka anyị nụ ihe Chineke ị na-ekwu n'isi ya ewu Paul Williams. Akara nke 12, akara nke 12 o si n'akwụkwọ Matthew isi nke 6 amaokwu nke 34 ebe ahụ na-agwakwa n'oge ewu Paul. But seek ye first the kingdom of God and his righteousness, and all these things shall be added unto you. Paul Williams ohe Chineke ịgwaga gị tọọchị gị kama gị hụpụrụ ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya. Ihe niile ndị na ha ga-eji gbakwela gị. Ọchị hụ some, mana ọchị gị all these things shall be added unto you. That is to tell you that God possesses all that you are looking for,
but seek ye first his kingdom. Gị pụ ụzọ chọọ ihu ya na ezi omume ya, gị chọọ achaghana ya. Ihe niile ndị ahụ niile ịchọgo, ma ego, ma moto, ma promotion, ma ụmụrị, ihe niile, all shall be added unto you. Nwere ka ị nwere nwe, but a ga-add rụbụọla gị all of the good things ịchọga. So that is what God is telling to you, Paul William. First, seek first his kingdom and his righteousness, and all these things shall be added unto you. Well, Chineke Shikwe, as you do what he asks you to do, may all the good things you're looking for locate you in Jesus' name. Amen. Ese campo noa, lleva aleluya, aleluya, amen. Aleluya, amen. Aleluya, amen. Aleluya, amen. Aleluya, amen. Hallelujah, hallelujah, amen. Ọrịa Stanley Njimezi, Stanley Eshe, nye gị akara nke 7. Ọrịa ka anyị mara ihe Chineke ị na-ekwu n'isi gị ịhụ Stanley ka akara nke 7 ahụ ị hụrụla si n'akwụkwọ Deuteronomy isi nke 31 amaokwu nke 6 ya, Deuteronomy 31 verse 6, ebe ahụ na-ekwuchi, be strong and of a good courage, fear not, nor be afraid of them. For the Lord thy God, he it is that doth go with thee. He will not fail thee, nor forsake thee. Okpegala gị, Chineke na-asị gị, ụjọ akpụkwala gị ma otu chi gị shi ike Stanley, ọ chi gị shi ike, enwekwanụ courage, chi ga-akpụkwala ụjọ for anything, ga-akpụkwala onye ọbụla ụjọ. Chinyewawu Chineke ga-ahụwa onye ga-eje eduga eje, aghakwana onye eje emeghe ndị ahụ sọọchị gị, ha agakwana agharịfụ gị, ha agakwana ada mba. He will not fail thee, he will not forsake you, ọ gakwana agharịfụ gị. So my brother, Chineke nye Chineke m nara ekele. Anyị sị Chineke meere gị ya, Stanley. Chineke m nara ekele. Arịma Peter Joseph ndewo, ọkakwa ha omume anyị oge otuto na-abụ anyị etoola Chineke. Anyị abụọkwa na abụ anyị nọzubela ka akụkọ otuto nakwa nkwa Chukwu ikwere anyị. N'ime nkwa Chukwu kwere anyị na ị ga-ahọrọ otu akara site n'akara nke mbụ ruo n'akara nke 30, from 1 to 30, choose one and I'll tell you what God is saying on your behalf. Ịmatesi onye rikam isi m nyekwa gị akara nke 10 ya wụ nọmba 10. Ọ dị mma, anyị jee na akara nke 10. Akara nke 10 si n'akwụkwọ akụkọ onye ozi Mark isi nke 11 amaokwu nke 24, Mark 11:24. Ebe aha na-ekwuchi, therefore I say unto you, what things soever ye desire when ye pray, believe that ye receive them and ye shall have them. Ebe ahụ Chineke na-agwa gị shi, ha ọwụla anyị ahụ gwaga gị shi, ha ọwụla nnọọ ị chọrọ shege hụ mọọlụ iji kpee ekpere, kwerekwanụ shi aga ahụ ga-enweta ahụ.
She ayahoga enyechakwa she you will have them. So ogwala she through prayer you make all your needs, all your desires known to him. When you make it known to him, then you believe that you will have them. And when you believe that you receive them, then he shall give it to you. So all on agwage ema test. So anything you are looking for, it's in your hands to tell God, say the Wahem to gay believe I will believe Gagara keruo menu kono kwuru nchekwa mmanụ ndụ ma ebe ụzọ na-adịghị biko ụzọ dịrị ya Gagara keruo menu kono kwuru nchekwa mmanụ ndụ ma ebe ụzọ na-adịghị biko ụzọ dịrị ya ụzọ nwa mee ụzọ ego mee ka m nweta ka m nweta mepee ụzọ dịrị ya kewa orimiri atata kewa ka ụmụ Chineke gafee kewa orimiri ọrịa kewa mepee ụzọ dịrị ya nna m Arịmma John Kennedy Ogwulọnụ esimnye gị akara nke 9 akara nke 9 si n'akwụkwọ ndị Rom isi nke 6 amaokwu nke 14 ya Romans chapter 6 verse 14 ya na-ekwuchi for sin shall not have dominion over you, for ye are not under the law, but under grace. Mmehie a ga-enwe ikikere ebe ịnọ n'ihi na ị nọghị n'okpuru iwu kama na ịnọ n'okpuru amara Chineke. Ya na-agwa gị si ya wụ emekpa ahụ ndị mkpagbu ndị nnọọ mmehie eji akpa ya wụ ọnwụ na ihe ndị ọzọ chanwụ ha ga-enwe ikikere ebe ịnọ chanwụ ha ga-enwe aka oke ikegide ebe ịnọ kama na n'ọwụkwanụ n'ihi na ịnọ okpuru amara you are under grace and not under the law. So God's grace has covered you. You are under the grace of God. So we pray that this grace will continue to set you free from the laws of sin, from the laws of distraction, from the laws of death, from the laws of setback. Let that grace be abundant in your life. In Jesus' name, amen. Everybody make una come celebrate. Oba Oshare, come and see what the Lord has done. Arịmma John Kennedy Ogwulọnụ enonakpa eshirika ya anyị si Chineke nyere gị aka. What the Lord has done for me, if it were to be man, I would really say. What the Lord has done for me, come and see. What the Lord has done for me, come and see. What the Lord has done for me, if it were to be man, I would really say. What the Lord has done for me, come and see. What the Lord has done for me, come and see. What the Lord has done for me, if it were to be man, I would really say. Arịmma Ivani ole ka ma esimnye gị akara nke mbụ ya nọmba 1 ka ị chuzuru. Arịmma
Akara nke mbụ ahụ ị hụrụ na-esikwa n'akwụkwọ Abụ Ọma isi nke 84 amaokwu 11 ya bụ Psalm 84 verse 11. Ebe ahụ na-ekwuchi, For the Lord God is a sun and shield, the Lord bestows favor and honor, and no good thing does he withhold from those who walk uprightly. N'asụsụ Igbo ya na-ekwuchi, onye nwe gị nnọọ for the Lord, onye nwe gị wuo anwụ nakwa nchedo gị is your sun and shield. The Lord bestows favor and honor. Ya wụkwanụ onye ji enye ihu ọma nakwa ugwu. No good thing does he withhold from those who walk uprightly. Enweghịrị mma o ji akwụsị, ọwụghịrị mma o ji egbochi inye onye na-aga n'ụzọ ziri ezi, uprightly, onye na-aga n'ụzọ nkwụmọtọ. So God is telling you that he will not withhold those things. Edema, no good thing that he will withhold. So we are praying now that God is telling you now that all your sun and your shield and your favor, he bestows favor and honor. No good thing does he withhold from those who walk uprightly. So anya na-achị Chineke aka o ji kpara gị, ya jikwa ahụ kpara gị na-eje, n'ihi na anyị ga na-amụna gị ọkụ as a son, na-eshield gị, na-protectkwa gị, na-bestow gị with favor and honor, and he has promised not to withhold any good thing from you. Just be upright. Just keep your ways straight. Don't put your hands in anything that will make God to withdraw the things he has bestowed upon you. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really pray. Anyị mayarụ ma ije ọsụrụ abataga obulaka na ọkwahe omume anyị oge otuto na abụ ọkpa oshara. Anyị abụọla abụ tokwanụ Chineke ha anyị na n'ogbulaka oge akụkọ otu na nkwa Chukwu ikwere. Inwe ike họrọ otu akara site n'akara aka mbụ ruo n'akara nke 30. Choose from 1 to 30 and we'll tell you what God is saying to you today. It was Sunday. Whatala? Without taking cover, to be man, I will really pay. Oh yeah, man. Good health, you gave us peace. If it were to be man, I would really pay. Okoro Pen, I see you. Iga apuka toka Araba mago Araba wagi Chukwu adịghị ana m ego, okike kere mmadụ adịghị ana m ụgwọ. Arima Okrobeni Obi Nwanne, you are highly welcome. Happy Sunday. Okay, you've been seriously busy at work as well. God be with you and empower you and strengthen you the more. Okrobeni Obi Nwanne, the Onyeze Udo, keep enjoying, keep swearing in the goodness of the Lord. Yarikwana no ma. Come and see what the Lord. Aga m anọ nga ndị ọzọ egecha may choose otu, and my favorite number is 6, so let me choose number 6 for myself. Manakwanụ ihe Chineke ikwuga n'ishi Owerri Pikini. Echuzuola m 6. If you have not chosen, choose any number you want, and I'll tell you what God is saying on your behalf. Come and see what the Lord has done for me. To be man, I will really be. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I will really be.
Aremake Mazi Owepkini hụrụla akara nke 6 ya wụ 6 ka m sikwa n'akwụkwọ Mkpughe isi nke 21 amaokwu nke 6 ya Revelation 21 verse 6 ya na-ekwuchie, and he said unto me, Owepkini, it is done. Amen, amen. I am Alpha and Omega, mbido na ọgbọgbọ, awụkwara m ihe niile, all and all, Alpha and Omega, all and all, awụ m ihe niile. That's the beginning and the end, mbido na ọgbọgbọ. I will give unto him that is thirsty of the fountain of the water of life freely. Sayahụ ga-enye onye niile akpịrị kpọga nkụ, ya wụ mụnwa. Akpịrị na-akpọgbuola nkụchi, ọ ga-enye m mmiri nke ndụ n'efu. Mmiri ndụ na-agbapụta n'oke nkume. O were pikini ṅụrụ ya, akpịrị agaghị akpọkwa ya nke ọzọ n'ụwa. Ọ bụghị nke sitere n'olulu mmiri nke ụwa lee. Jizọs na-enye ya n'efu. Onye akpịrị na-akpọ nkụ, chai, bịa ṅụrụ mmiri ndụ. Ka onye buru ibu dị arọ, bịa zuru ike, bịakute Jizọs. Jizọs ọ ga-eme gị mma, bịakute Jizọs. Jizọs bịa zuru ike. Achịmpa Chineke chikwuo ya n'isi mi ọkpa, ọ ga-eshigharị. Amen. Walking in dominion. Walking in dominion. Walking in dominion. Poverty has no right over you. I am walking in dominion. I am walking in dominion. Arịma Okorobịa Obi Nwanne, isi m nye gị akara nke 12. Akara nke 12 si n'akwụkwọ ndị Thessalonians nke 2, ndị Thessalonians 2 ya 2 Thessalonians isi nke 4 amaokwu nke 16. 2 Thessalonians chapter 3 verse 16 ya si, now the Lord of peace himself give you peace always by all means. The Lord be with you all. Hey. Arema Okorobịa Obi Nwanne nọ na ya, now the Lord of peace himself, the Lord of peace himself, Chineke nke udo n'onwe ya, give you peace, ga-enye gị udo site n'ụzọ ọwụla, by all means. Chikwa the Lord be with you all. Ọkpa oshi jeje taa. N'oge nke gị erula, oge nke meruwa, mbuli elu merula. N'oge nke gị erula, mbuli elu merula. Oge nke meruwa, eze ka mbụ n'ụwa, eze ka mbụ n'ụwa. Eze ka mbụ n'ụwa, eze ka mbụ n'ụwa. Hey, hallelujah, amen. Hallelujah,
Always on a padia. Take it, Alamo, no, na Chineke jiri aka ya gọzie ego. Onye ka mbụ na Chineke jiri aka ya gọzie ego. Enọmọnụ amaghị nọ. Ihe na-agasịrị m nke ọma. Onye ọ naghị ajọ m njọ chaa chaa. Ọ bụ udo ka m rịọrọ ya. Onye ọ naghị ajọ m njọ chaa chaa. Onye ọ naghị ajọ m njọ chaa chaa. Eze ka m bụ n'ụwa. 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 Ọkpa oshara onye Chineke mere eze enweghị ihe ọbụla ịga akọ ya n'ihi na Chineke onye nye ha na onye chana onye rimakwa na eri mana ọ dịkwa mma anyị ka nọkwa na oge otito na abụ anyị abụọla abụ anyị na kọfụ agawo akụkọ otito na-anụkwanụ ihe Chineke ị nwere ịgwa anyị ihe arụ ma ịhọrọbe ị nwekwara ike ịhọrọ site n'akara nke mbụ nka choose from 1 to 30 to know what God is saying to you. God has something to say. God has something to say. Listen, listen, pay full attention, for God has something to say. Say it. Let us change. The fountain of life is flowing everywhere. Whosoever drink shall never, never thirst again. Ama m egwu agbara na mgbali egwu. Elodi. I tell you the fountain of life is flowing everywhere. Whosoever drink shall never, never thirst again. Jesus is the fountain of life. Mmiri na-enye ndụ bụ Jizọs onye ọma m. Onye ọbụla ṅụrụ mmiri a mmiri agaghị akpọ ya gọzọ n'ụwa. Elodi. I am the resurrection and life. Whosoever come to me, I shall never, never cast away, says the Lord God of hosts. Oh, the fountain of life, the fountain of life, flowing everywhere. The fountain of life is flowing everywhere. Whosoever drink shall never, never thirst again. Papa Oshiru, Jesus is the fountain of life. Taa echi
nakwa nwanne echi daga ụwa agwụ. Onye ọbụla chọrọ rest, onye ọbụla chọrọ peace, ọwụ ya ka ọ ga-enweta ya n'aka ya, ọwụ n'aka Jizọs, ọwụ n'aka Chukwu okike. Ewezuga ya, enweghị anyị na ijila ya eme, ọkwanụ ekwu eme. Ma na-ekele onye ukwu na onye nta ịbịa nọnyere anyị na ihe omume anyị oge otito na-abụ. Anyị etoola Chineke, anyị chịkwana ya naracha ekele, nara mbuli elu, nara ọjịja mma nakwa ịchị isi niile, n'ihi na eze ndị eze ka ọ bụ. Anụ a na-agba egbe ya na-ata nri ka ọ bụ. Anyị anakwa arịọ Chineke chi ya izu ụka ọma ọhụrụ na anyị bara, izu ụka ọhụrụ ya mee ka ihe niile gaziela anyị ama, ọfọ anyị na mbata anyị ka o duru anyị na-aga, ihe niile anyị chọgakwanụ ka o mezuchaa n'anya. Ewetuola anyị ndị iro, wetuola anyị ndị anyaụfụ, wetuola anyị ndị tigbuo ụzọ gbuo. Ha ọlawo nrịanrịa, ha ọlawo enweghị ike, ha ọlawo adịghị n'ike. Ibu n'ime adịghị ike anyị, ya nye anyị ike n'ime adịghị ike anyị, ma ọkwala anyị ụzọ, mezuokwana anyị ihe niile anyị rịọga ya na arịrịọ. Ewe ekpere m n'isi nnụ niile n'otu n'otu. Ahụike a ga-akọ anyị akọ, ahụike a ga-akọ anyị, ndụ a ga-akwanụ akọ anyị. Anyị ga-ebi bika, n'ihi na Chineke si anyị ga-enyere anyị ihe niile anyị na-achọ na anyị rịọkwana ya na ọ ga-emere anyị. Anyị na-achị ya na-achị ekele na otuto niile anyị nyere ya rie, n'ihi na naanị ya bụ onye o rurula. Ọrị mma, ndewo. Ebe ka anyị ga-achịkọ aya na ha omume anyị oge otito na abụ achịmbịa riela onye ukwu mma, riela onye nta mma. Aha m ka ọkwa hụ nwanne gị Maazị Uche na Prince Chima, the counselor. Happy Sunday. God bless you immediately. Chinedumo, Chinedumo, anywhere you lead the way to Jesus. You never leave me nor forsake me. That be the thing. Me, I go follow you, they go. Anywhere you lead me, I go go. Jesus, my life is for your glory, your glory. Taking me higher, yeah. Jesus, you never leave me nor forsake me. Do more. You are taking me higher, yeah. Jesus, my life is for your glory, your glory. You make the little things I do be like saying I great Lord. Your grace makes the difference, doesn't embarrass me, oh. I like you, oh. I like the way you lead me, oh. Promotions everywhere, yeah. Contact everywhere, plenty money everywhere. Cause you can lead me every day. I say I like it, oh. I like the way you lead me, oh. Do more. Jesus, you are taking me higher, yeah. Jesus,
pick me up, frustrate me. Yeah, do more, do more, do more. Yeah, do. Taking me higher. Jesus, my life is for your glory. The builder's good in pain. Me, I go follow you, they go. Anywhere you lead me, I go go. Jesus, my life is for your glory. Do more, do more, do more, do more. Me, I go to follow you. Jesus, my life is for your glory. Feel like saying I you know. Your grace make a difference, just embarrass me, oh. I like it, I like the way you dey lead me, oh. Chinedubo, Chinedubo. Jesus, I love me, oh. Open me, Oge na someone, See the way you love me, see the way you care. Carry my matter for your head, even there will be no storm. Like a little baby, you want to love me, you know they carry me there, even there will be no storm. I'll be not so, even there will be no storm. Obina because of Jesus, I've got joy overflowing. Only things that favor, it's like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing. Only things that favor, it's like a river in my soul. Jesus in a melting trouble. Open a give to me abundantly, open a what the world could be to give it to me abundantly, open a made everything brand new,
butterflies in my belly. Open a summer, need a may open a summer. Everything brought you, butterflies in my belly. Open a summer, need a may open a summer. Because of Jesus, because of Jesus Christ, need a may open a summer. Now, call me flexible. I said they call me flexible. So Jesus Christ, need a may open a summer. Obi na sabo, ine me obi na so. Obi na sabo, ine me obi na so. Everything right, the flies in my belly. Obi na sabo, Obi na so. You everything right. Obi na sabo, ine me obi na so. Thank you, Jesus. You are who you are. Yesterday, today, and forevermore. What you say is what you do. You never try, you never change. You are faithful till the end. Faithful God, I worship you. I worship you. You're too faithful to fail me. You're too faithful to disappoint me. You've proven yourself in my life, and I've got to realize you're too faithful to fail me. You're too faithful to fail me. Oh, Jesus. You're too faithful to disappoint me.